Be careful, oh. Be careful, oh. I have not said anything wrong here. I'm trying to correct the impression that people say that this young man, they have performed the surgery on him, and you are here telling me I've started social media stuff again. What do you, if you don't know, if you come to this page or if you come to my wall, if you don't know how to comment, you go your way. That is not the way to talk to people. Eh? Didn't you see, or haven't you heard that they said they keep posting pictures? That particular picture is the time they are doing dialysis on him. Eh? It was among here, but I so kuna one day by Abba. You could have so good, they begin to tackle you. Eh? Oh, what way my nature is secret. I'm not telling everybody should not love you. But you should mind your business. You can say something. If you don't want to comment, you can be watching. You don't comment. Words are expensive. It's not as just that day, another day, is a Thanksgiving. Anyway, I'm going to hear one equal. Almost it will 100 battle. I did go. You're not you in a sensible because I have been a very fake room. I said, what can make surgery. It has not been performed. Will be flown outside. And the documents now are where you can eh? Let us all be at least let us show brotherly love. Eh? What of the people that have been donating, showing love to him? Eh? Hana no one can say, casing confusion here and there. We shouldn't be putting confusion, please. In a matter of health, it's not something you can begin to lie about it. No. Please, be sure of the information you pass to people. The people need to help. And when they will handle, even if you don't clear them, they will back off. Please. Please. We don't have to begin to formulate. We are all Igbos. We are all Igbos. Let's love ourselves. If we give me a time with that number, I am not an NGO. I don't mean an NGO. I just want to help this young man. I'm not running any NGO. And when I'm from Chok, I'm help. I'm okay. And the condition is not good. That's why I can just come out and begin to beg people to help. I'm not against anybody. Please. I don't want them about war. You know, I'm not running any NGO. Please. Make una know that one. Please. Because I speak Igbo, not any. You know, Onya Hausa will speak Hausa. More for Hausa beer. Only Igbo for Igbo beer. Also English. Also Igbo. Also English. Ask me near Castle English. Una bakwaso. Eh? I don't know, my people. Bikonu. I am begging everybody. Let's cooperate. Because this young man may oppression. But we don't have to be fighting ourselves. We are all brothers and sisters. We don't have to be fighting ourselves because it doesn't do us any good at all. And I'm not part of all these things. I'm not part of it. All I know is that I gave me Wadike or them by his grace. What I go? Because let's all be as in kaine kuka nde choro ka nwanne dem. I be able to English, not that's in people will begin to talk. Everybody they talk. If you come to somebody's wall, public address. If you don't want to say anything, keep quiet and watch. If you can say, be reasonable when you are talking. It's only criticism, constructive criticism, not destructive criticism. It's not good. It doesn't do any good to us. You know, we are all brothers. I don't want to waste time. It's not a program I'm doing, but I just want to correct that particular impression that Chinedu Mwadike has undergone kidney surgery. No. How can I make good dialysis? You can't just take this guy just like that.
No. And we are not fit to fly. Doctor get there later go see all the feet to fly. You don't just begin to fly. No. Chinedu glory. Why dem ma? Ke ije gi. Dalo. Why dem ma? Dalo. Pretty meek. Dalo. Happy Sunday one nwoke. Dale Chikadibia. Dalo. Dalo. Dalo no. Link em happy Sunday everybody. Ka ọmaka mele onye ọbụla. Ihe na ayo bụ onye afụta ka afụkwu ya echi. Ọkwa na ihe ọmaka na-engomi. Ụtọ ka atọba atọta ife, ma ọ bụrụ enwe ihe eji esemokwu emene n'ụwa. Ngwanezie Russia na ụmụnne fa na-agba onwe fa war. Imagine, you can understand that na fancha udo ka mma. Look at afum a woman dị ime atụrụ bomb fa were ọsọ as in ọmamgbanwụzi ọbara ebe niile. Udo ka mma n'ihe niile a na-eme n'ụwa. Udo ka mma. I wanna feel anime kenegidalo. Happy Sunday. Amarachi, thank you. Nwa go si Chukwu dalo. As no Superman. Dalo nwanne Ekene Odo. Chinenye, I'm just come back. Oh, no. Dalo Chinenye glory. I'm out of nata Lagos. Dalo nwanne. Oh, wow. Agba ego nkịtị nekwe na agba ego osi John Chidi. Agba ego ị na-erisi ego ike. Agba ego ị na-eri na bundle ọ bụkwa ndị eweta ego ekposasị ya. No, iweta na bundle otu a, bundle na agba, bundle ịtọ, bundle ịnọ, ikpojuo m ya akpa. Si m egbe igwe na-ejide. Hey! Otu a ka ọ dị. Agba ego nkịtị ọ na-ezuzugharị nwanne m. Daalụ onye nwanyị gbara omegbo. Ebe isi ebute ike maka Chineke it will never run dry. Agba ego it will never run dry. Agba ego anyị na-atụkwa ego na-enye Chinedu nwa dike ahụ adị ọkwa biko onwekwe nke ihe eme mekwa ọkwa Chukwu ka a na-emelu anakwụkwọ mmadụ ka a na-emelu ọkwa na mmadụ ka a na-emere onwekwe onye a ga-enyere aka n'ụwa. Biko ana m ayọ gị ọ bụrụ na efe ozi ma nwanne at least ịkpọkwa m si m na nka ọ bụrụ etinyekwa Chinedu nwa dike onye na-aya aya n'ihe niile a ga na-eri nri a ga na-agba ọgwụ errands ndị na-enete ya ga na-eri nri ihe a na-eme adịghị ize. Agba ego biko ọ bụrụ na ịnụ ozi ma gbakwa m nọmba m 08037064353 maka that day mụ na gụfụ anyị emezi exchange nọmba nwanne enweta nọmba ma pịa m n'igwe ka anyị karịa ọfụma. Chinedu Celestine na watch from Ghana. Dalo the Duke of Igbos in Gabon. Hey, nnukwu mmadụ. Biko cheta na Chinedu nwa dike. The young man mere na ebere. Ihe onye nwere ya tụnyere ya. Onye chọkwa aka nọmba ya ọgwa m nweta nọmba aka nọmba Chinedu nwa dike nye gị. Kwụnyere ya. Ka nwatakịrị ka ọ dịrị anyị ndụ. Na nwatakịrị a na-emekwa n'ọfụma. Mana mana ekwensu na nwa mmadụ ọnwa n'ozi dị iche iche. Asị m ndị mmadụ na-ajọ ọjịzi nwanne unu. Mụkwa nke bụ na anwụ na-achara onye ọjọọ na-achakwara onye ọma. Mmiri na-ezoro onye ọjọọ na-ezoro onye ọma. Ọ bụrụ na mmadụ mere ihe ọjọọ ma ọ bụ na mmadụ na-eme njọ bụ na ahụ adịrị ya ma ọ bụ na ọ bụ pastọ ahụ na-aya ya, reverend fada ahụ na-aya ya, injinia ọsọ bụ sista, reverend sista. Isi na-anọgidekwa waa ya. Ọ bụrụ maka na ihe ọjọọ mere ma ọ bụ ihe ọma o mere. Anyị si otu a na-akọdịtin ma ọ na-ajọji onwe anyị. Akwụkwọ nsọ sikwa anyị ajọji na maka ajọjikwa ijọjikwa ajọji ya gị. John Udeze, God bless you nwanne m. Account number please.